What is your work? I'm a nurse, sir. Speak louder. Last year, sir. What is your work? Or some last year, sir? Last year. What's your work? I'm a health practitioner. You are a house practitioner. Yes, sir. House. Health. Okay, health. Yes, sir. That is means you are working class is what? I'm a nurse. Okay, you are a nurse. Yes, sir. What is nurse? She's here now. Eh? She's here. Ask her, sir. A nurse is a health personnel who give medical treatment to the patient and assist the doctor. Ọhaneze ndị Igbo ụmụnne m nwaadu na-ekene unu. Biko o nwere ihe dị mkpa nọọsụ a kwuru ebe a na nọọsụ abụọkwa nọọsụ Eliza. O nwere ihe nọọsụ a kwuru ebe a dị oke mkpa. O wee sio na ọ bụrụ na ị nwere BP kabakwa ahụ na ndụ gị anya, kaba ahụ nodo BP anya, maka na ọ bụrụ na ị nodoho BP anya na-ama na-eji ya ọfụma, o nwere ọya ọzọ ọ ga-ebutere gị nke bụ na o nwezighị ị ga-emenwu n'elu ụwa. Ọ ị nọrọ ị na-etisọ mkpu na a sịkwa agharụ ndụ kpaa akụ onye ilo erie. Ọkwa onye dị ndụ ma nke a na-akọ n'ụwa, onye ahụ siri ike ma ihe a na-akọ n'ụwa. Biko ka anyị hazie nụ ndụ anyị na-enye anya. Ngwa getọpụ na ihe odumeje kwuru ka anyị mụọ amụ. This is a completed nurse. Yes, sir. A nurse. Oba jog a nurse. Say nurse one day ọgwụ. So what is a nurse? A nurse is a trained health practitioner who assists doctor to carry out medication to the patient. That is what shows that you are a nurse. Yes, sir. Not all this nurse. All this nurse. If you remember for no guaketana. Ndo no kwasukwa na mneme fanjafia. All this nurse. Nurse Eliza. If you ask him what is a nurse, or say no. This one says the completed. A nurse is a nurse. My doctor. Oh na. Kedefe na ebono. Mekwife manabolo. Manankale nurse. Exactly, sir. I am now you understand? You know, doctor. I don't understand you. Look at this paper. What is a prophet? Oh. So if that's a nurse, in a check and quiff mamma. A nurse is on your neighbor that can say it. Hallelujah. Praise the Lord. Umu Jesus, yeah. Umu Mary, Jesus. Okay, sir. Umu Mary. Oh, Fia. Oh, so. Umu Jesus, no more Mary. Oh, no, Fia. I ain't Jesus. Amen. So, nurse, that is why you are the one that do the woman lap. No, I wasn't the one, but she has been complaining for a decade that she has been coming for what? She has been complaining for some decades that she normally have heaviness of the heart. So whenever she goes to the hospital, they tell her it's ulcer and they keep giving her ulcer medication. So I advised her to go for x-ray. And when she went for the x-ray, she brought it to our clinic and some lab investigation was done on her. So doctor diagnosed her of hypertensive heart disease last year and ulcer. Okay, hypertensive heart disease. On your nose. Yes, sir. Bam. On there. Open a chalk, I'll go to Gapunike, Chobonia. On your original nose. If you go, I got straight to the point. On one eye about joy to Webby. Oh. On Diabolo nose, and I force so much to be nose. But I got an able one nose and where value. But in a school nose. Ana konenu ana quack nurse. Ojo esi we quack doctor. Manonya kana bo specialist nurse. Obo nurse. And me go to the nurse. So onya they very qualified. Yes, sir. I confirm you. So thank doctor you, confirm or no where hypertensive heart disease. Hypertensive. Yes. So all this why also na ya na we obingbe ni nya also.
All high BP ka ọ na-enwe. But achọpụta ya n'oge, so ya leads to this hypertensive heart disease. So oge ọbụla mama na-complain karị na ọ dị ya ka obi ya na-achọ ịgbawa, obi ya na-anyị ya, onwe ihe ọrụ o nwere ike ịrụ onwe. Okay, that's one where IBP ya tọnụ to. High BP ọ bụrụ na ọ dịgo gị na-arụ for a very long time, ọ ya ka a na-akpọ hypertensive heart disease ya mama na-enwe kịta. Hypertensive Heart disease. Ako not to gake ya belong. Yes. And I know back here family. Are you from the family? No, yes, sir. Sir, I don't understand you. Okay. Okay. Exactly. Are you the family? Who are you to this woman? Okay, she's my mother-in-law. Bam. Oh, no, not that one. Oh. You people get a wife. A church, bam. If I have this person, every time I must be taking drugs. Because it will give me a drug of relax. Correct. Give me a sleeping tablet. Exactly. Both up and down. Both the drugs. Exactly, sir. Can you say a woman also now the high BP has stayed long? That is why I become hypertensive. Exactly. I'm a bubunka before. Did I know this one before? No, sir. So now, if I saw somebody that have high BP, I will tell him, handle it fast before he enter to hypertensive. Now I'm not any fever. Makobu na agwolo ya, obuto ya kariri ya ike. Exactly. If for this lady, I get in and you will enter to one of our clinics. Exactly. This one we are planning for lab tests. We are planning to have our lab office. Yes. Laboratory. Office. What do you mean by laboratory? That is a lab test office. Respect yourself here. Yes, sir. I thought people or what do you mean by laboratory? Sorry, sir. What can they say laboratory? What are they calling lab office? Is it laboratory? Yes, it's laboratory technician or lab scientist. Call it now. Call it. What are they calling it? Laboratory technician or lab scientist. It's a laboratory. Or laboratory konyaku. On MS no tua. Uche go dia kande madu we put support to church. What be there in the laboratory? Makanandi ya be nya ki mebe lab test ya se. Nanda wo kwiki welo another lab was onye ndi madu ebe abido no keketa se ba laboratory. Ka ibulu malaria bia. I went to lab test go blue HIV. Ndị mmadụ wee kpọgbuo anyị n'oku. Asị ya ejekwana na labụ ụlọ ọgwụ odumeje. N'ihe na-eme ebe a ha dịrị ọkwa ebe a ka anyị je weta labụ a mana anyị je n'ebe na asị ya na ọ bụrụ ọkwa ihe onye a na-aya. Ọ bụrụ labụ niile, not all lab tests will go. Exactly, sir. And all these people na-eje, let me explain this issue. All these people that used to sometimes say no kata akoto fu akụkọ na beg ọbụla ya ga mụrụ nwa gị na nwunye gị akọba nwa ada eme ka m nwa onwe ka o si eme unu asị mgba you will go to DNA a ga-eje DNA okwifu obodo a bụ Nigeria ka ị na-eje DNA n'obodo a n'ụlọ ọgwụ obodo a even if it's on lab both local and foreign. You can go to lab tests in overseas. They tell you they see nothing that is happening to you, but you are sick. And you come to Nigeria lab, they will give you another name of your sickness. You go to another lab, they will give you another name of your sickness. You go to another lab, those lab people will tell you they see nothing. These people get a trust to and when you get DNA, second and one along Moria. Ndị ya akwụkwọ n'ụdọ ụnọ ka bidoro ebido unu ejezina lab test DNA. In our Igbo culture, nwa ọbụla nwunye gị mụọrọ gị bụ nwa gị. Ọ gosime. Nwa ọsọ nwere onye pụta na si n'ọya nwa. Ọ dị na culture. Oh, even if o nwere ka esi eme sometimes
ọ bụ na nwaanyị nọ mụrụ nwa mana onye ọmụrụ nwa fe emela ego n'isi ya nke nwa abịa n'ụrụ ya mee ego n'isi ya nwa fe oku wee bata na bego bụ nke nwa ya. I want to clear the air. So DNA, all the Igbo people, disease out of that DNA is not our culture. Amen. Amen. Mwabona amologe, and a woman you marry, once in a while, it is your child. Yes, sir. Stop killing yourself. A lot of men are killing themselves. Some of them, the lab test saying you got through lab test. I want to everyone disease out of DNA. You are blessed. Thank you very much and God bless you. Thank you so much. Let's go to action. So this is happening to Mama for long. How long now? And we're lab test. And we're lab. Yes, sir. For how long? How long? Shout fire! Fire! Holy Ghost! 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 Agwari agwa! Ekeri eke! Enili eni! Holy Ghost! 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 Fire! Get the lab, Mama. Of course, this is the lab test of our Mama here from Other Diagnostic Service Limited. How many of them here? Okay, 2 of them. The X-ray and the lab from this very particular laboratory center, Other Diagnostic Service Limited. That is where it was discovered that Mama is having this. Mama God walking out Jesus. You are free. Chinyaka ge no nyobona. Jesus. You ba Chineke si anya ga kanchawa. Wo ba Chineke okuko onye ga kanchawa. You bia ka onye ga kanchawa you bia. Ya anụgo ni biko nu ka anyị nọdụnụ ndụ anyị anya na inwe BP ọ bụrụ na ị hazighị ọfụma ọ banye hypertensive mgbe ahụ nwezighị ị ga-emenwu n'ụwa de na onwekwa ihe ọzọ edumejekwu wee si unu nwa bụ ụmụ nwoke na-eje DNA ka unu ma ma unu nwa mụrụ nwa nwunye unu mụrụ na ọ si na omenala na ọdịnala ndị Igbo bụ nwunye gị mụọ nwa weda ma gị nwa mụrụ ya ma ọ bụghị gị nwa mụrụ ya as long as na ị mere ego na nwa bụ nwa gị weda ma gị tụrụ ime ma ọ bụghị biko kedu ihe iche wee na-ajụ gị nwa bụ nwoke ịchọpụtazie na ọ bụghị nwa gị ka ihe ị ga-eme ị ga-akpọrọ nwa a maka na omenala na ọdịnala ndị Igbo ka ị ga-ajụ chụpụ nwunye gị na ọkwa ihe odumeje kwuru ebe a kedu ihe unu che biko dobeni ya n'efere mba ụwa ka m mara ihe bụ obimnobi gị n'ihe niile o kwuru ebe a ndewonu ndị be anyị ngwa ka ọ dị